bịa tụọ nzu na ajụghị ụzọ bụrụ ọnụ na tata bụ agwa ọ na-esili unu gbazite ụbọchị bụ mma nke ọ ga-eme unu ka unu rie ka ọ bụrụ otu na ya bụ ihe ọ na-eme tata unu chọrọ ụlọ n'ihu anya na ezinụlọ ekenekwa m uche azụka dị ugbu a ekenekwa nzu ka a na-amara na-aghọta aka ka ọ bụrụ je na ya na-abụ oge niile ọ na-eje na-eje anaghị na-abụla esi ka o ghere ya akwa n'akụ ya ezinụlọ ya ga-akpụrụ ọnụ ụmụ ya ga-adụ ya nwa ga-adụ di ya ga-adụ o wee na-akpọpụ unu wọrọ ụmụ ọkpụ ya na azụ ụka na-eyi ụmụ ọkpụ si be nne ụmụ ọkpụ si ikwu nne unu bịa tụọ nzu chi azụ ụka nwa we ọkụ a sị gị bịa tụọ nzu gị chiri ndị ichie gị na duba si na be nna ya ndị ichie bịa tụọ nzu wee na-akpọpụ ndị ichie be nna azụ ụka ndị ichie bi obu ọnwa abụọ a sịkwa unu bịa tụọ nzu agbụ bịa nụ tụọ na nzu tata dị igwe ọnwụnwụ unu na-esiri n'ite o sitere nke ọma ka mere ihe o tinyere aka ka ọ gazie elu tụọ anya ndị ilo ndị ọnụ mọdụ ndị mkpọrọmọnụ karara anya aka ma ndị si na be di ma ndị si na be nna ma ndị si n'iru ahịa ebe ọ na-azụ ahịa kabara anya aka onye si na ọrụ azụ ka na-erugha anya kpọrọ onye ahụ ndị na-eje elie ije ịkwụtọba n'ije o metere avụlu onye were gbara njem ndị si n'isi na awaja o were nke batụ n'ọnya bụ ọrụ anyị gọrọ ihe niile ọ ga-eme tata ka ọ gazie ya bụ eziokwu anyị si na ọ ga-adịcha na anyị si na-ene edo na ọ ga-ewe oyi odo n'igwugwu ya doola azụ ụka anyị n'aka na ya doole ya n'aka ya doole ya n'iru ya doole ya n'azụ ihe ọ si nye emene mmadụ emenie ọ bịara igbu egbu onwe na ọ bụ ajọ ọgwụ tata dị ile nụ ọ na-esi n'ụlọ ite a sị ka ọmaka na iru awele ka unu ga-enye ọwọ ka ekpere ọwọ ka o ji ya dị a sị iru awele na unu ga-enye nke ọbụla ha ji ya mebie enyi ndị si kawara dị ya radọ n'ụwa bụ ndụ ndị si na ọ ghara adụla azụ ụka na mma a sị iru ọma emekwa n'eluwa bụ ndụ n'ọnya bụ ọbụ na-aja esi tata dị ihe unu mere ụzọ nke o metere ewe azụ ụka unu mezie ya ka ọ dị mma ọkpọkọ unu bụ ezumezu ndị ike mere a sịkwa unu bịa tụọ nzu a sị na-ene ede ya bụ oyi na-eje ya bụ onu oyi ya bụ ụnara ya bụ ụnara tinye ọnụ izu mụta na ọnụnụ nke ka olu ya aka oke nke ka olu ya aka anyị sị na anyị kenekwere unu nke ọdụ mma na ọya bụ ibe anyị na-eme na ọjị ka anyị ji n'aka wee sị na ọjị anyị ji n'aka iwe anyị gọọ na nzu ya ka anyị gọọ n'ọdụ ya ka anyị na-ekpe n'ọjị anyị sị na ọgbọ ga-esoro ọbụla anyị anyị sị gị nwa we ọkụ mgbọ gị na ọjị ka ịta gị chụrụ ọra ka ị bịata ọjị atacha anyị ka atatịa ndụ tatịa iwe akwa tatịa arụ isi ike na ihe nwere tatịa mmeri ụzọ na-arụ eziokwu ka ọ lee nụ n'ọwụ anyị kenekwere unu nwa we ọkụ mgbọ anyị kenekwe gị nna m ise ọ ga-abalị gị nna m anyị si na ka ọ dị mma ka a na-achịkwa ka ọ dị nwa we ọkụ mgbọ anyị ekene gị anyị kene nwa we ọkụ mgbọ anyị abụgo ka o si wee dị na-ekwe ọjị nwa we ọkụ anyị si ọgbọ wee soro n'ọgbọ lee anyị wara ya aka n'ọjị
ekpudogo m iru nna m bakwa n'ime ma ọ bịa ka anyị asị anyị wara ya atọ ọgụ ise anyị ekene nwa bụ ọkụ mbọ na nwechi azụka nye mmeke nwa ọ na-eke nwa n'oyi nwa narị nwa nọ na nkwọ anyị si na ọgbọ ka o ji dị ọgbọ ka o ji ya dị ise ihe ya azụka si nye emene mmadụ emene na ekene ezinụlọ ndị ise Ameze ko ni mmiri abana fún náà bí mẹ́yà sọ́sà. Ai que não era indício, mesmo indício, não era nada, assim não a do carro não nesse limite. A jana indiana. Não não aqui não. Olha aqui, já foi dia. Olha aí, dia. Não, mata só na área. Tá dia. Os dias de na do carro. Não vai do carro. O menino ali. Agora tô quente. Quente, eu tô sim. Não. Aí se o mar era a dali do Igbe. Aí se não boca, boca na de bom. Não então esse ele deu o tio uma boca. Agora se isso era já o ataque. Ise Ninguém lhe conhece. ise Era boinha, eu que tipo do mundo era do one, era do. O buio esse aí que olha agora, né? A cantidade tá esse lá, não é nada que ise aí se o filho de above no golfo, e o homem mesmo, e se above no batalha, e o homem mesmo, nem não lá não. ise Olha mesmo não lá não. O homem matou que não lá. Aí se não eu que não deu, eu se não deu aqui. Isso. Olha, isso. Água. Isso. Olha, eu lá eu não cola. ise Aí se não era dele. ahụ sọrọ nri ji ọkụ Aí se não havia bule. Deu. Aí não havia bule. Agora vai azul. Agora aí bule. I should get to roll you. I should go to the cat. He may back to go see. ise You are well and all you can. je wụta Greek agrik nke agrik Hotel ni awele. Maybe an aji, aja tomato vilo nambia. ise I will know your name. This is Kawara dear, I don't know why. This is Kawara dear, I don't know why. Or what age it be, or what age it be. ise No, what age it be. Or what age it be. ise
kaba buo mbo akọ asị na unu ebu wa bụ ndị ise ọrụ ajọ ise ise kaba buo mbo akọ ise anyị kelele unu anyị abata n'orimiri anyị kene eze nwoke ite ego Azụka eze nwoke orimiri Azụka anyị si na anyị ekene iwu anyị si na anyị bụ nwa ụwa Azụka na ọ na-esiri ya ite tata na-akpọtu unu bụ ndị mmiri tupu unu maa nzu onye iwe na-enwe ya bụrụ oge n'ibi anyị tata dị ihe ebe abịa ka ọmaka mere ụlọ na ya na-ekwe na edo ka o rube oyi onye iwe na-enwe ya bụrụ oge n'ibi tata dị ihe na ya bụ orimiri ka a na-asụ ka ahụ na ụlọ ga-anọkọ ọnụ nakwa ya dị ihe anyị sị n'ọnya bụ orimiri n'ọnya ka a na-asụ ka ụnụ nọkọ ọnụ ka ụnụ nọzie mma n'oche ya bụ nwa ụlọ Azụka ite orimiri esụwa ọ bụla na-eweta ogbochi tata dị ihe ụlọ orimiri